I agree to my lovely fans and friends. Please, there's a report from Ezeagu. Yes, if I name na imezi owa kedin Ezeagu, ya na opata Ezama precisely. Ndị army no ebe aha since ụnyaahụ. Onwego ndị agbala ụnọ fọkụ. Though na wobeghị ozu anụrụ na-egbulu, but na through this video ị ga-afụ na about 4 building agbaghị ọkụ. Ngwalo na-ajụ, no matter ife ọbụla a na-eme n'obodo, kiri right amị nwelo ịgba ụlọ mmadụ ọkụ, onye ọhụ ga-ebi n'ezi. Even ndị Awụsa na befa agba n'ụlọ ha ọkụ. Even ndị terrorists na befa agba n'ụlọ ha ọkụ. Why eji agbazi ụlọ ndị be anyị ọkụ na be anyị? It's an error. So please, ịbụla onye Ezeagu, gbaa mbọ keep peace. Achọ n'okwu na ụka. Mana sikpọ ndị bụ ndị olulu n'aka ka ha mee intervene. Ma local government chairman, ma PG, ma office of governor Peter Mba, because na ọ ga-abụ ife mwute na amị ga-esi from nowhere bata obodo na-agba ụlọ ọkụ. Ngwede ife mmelụ na ndị mmadụ na-defend their land. Ọ gaghị ejibaza gbabe ha ọkụ because kịta now these people are defending their land against all these terrorists juru everywhere. Army batazie mba army. Ya na agba ụlọ ndị mmadụ ọkụ. Eshe no onwe emeli foji ifu ya himonya arrest. Why burning their buildings? Onweze plolo ibatazie be amandizi ka ọ dị. E na agba ụlọ ha ọkụ na tomorrow na ha ga-enweta ụlọ n'ebe. Please share this video. Ibulu onye Ezeagu na ushegide iburu youth. Be vigilant maka na kịta obodo adịghị mma. Ekwume before na Enugu ga-agasa maka na ndị abata ga Enugu. And now soldiers now are in Ezeagu. Amago no na ọkụ wee bụle ife ọjọọ. Share the video and always be wise. Don't find trouble, but always when you say something, and every report follow report to us. I gotta be on aga viral. Ka ndị ọ dị n'aka wee na-afụ ihe na-eme na be anyị maka onye gba nkịtị nke efuru. Share the video. Ndị be anyị kene mụ ọma bụ nna gbogo edika na-ekwu ezigbo onye kwata okwu yi biko nsogbu dị na be anyị. Kọlụ na-eweta na mgbede a o juru m afọ. Kọlụ na-eweta na mgbede a o juru m alụ oyi. Biko ana m ayọ ụpata okwu yi ndị youth ụpata ezema niile ndị youth unu binie dịka dike ife na-emekwa na be anyị kịta efu. Ndị wee kọntaktị gọọmenti sipọwa na fon. Ndị na-eme content creator mere nu video. Ọ bụghị ndị eme content creator mere video post online. Ndị nọ na village jeenu ebe ndị agbara ọkụ mere video post be as evidence ka agbatara ya ọsọ enyemaka because agba nkịtị mmiri eri anyị. Na mgbede ka m nwetara kọl my father kpọrọ m sị na agbago nọ na-agba ọkụ na be anyị. Minwe anụgo m na a na-atụbu bọmbụ. Ọ bụgo na afụgo m n'anya na ọbụla ma anụgo afụgo m n'anya na abụ a na-atụ bọmbụ na be anyị nke bụzi na agbara ụlọ na-agba ọkụ. Nye me ndị na-agba ụlọ ọkụ nke bụ na ha hafụrụ ihe agụ batawa ime ezi be anyị nwa ime ezi ihu wee gbaa ụlọ ọkụ. Ma nye nwa ọ gaghịkwa n'obu aka. Ọ gaghịkwa n'obu aka. Agbakwa nkịtị mmiri eri anyị. Agbakwa nkịtị ha nara ebe anyị. Ịhụ na onye a na-abụ Disemba lukwe mmadụ agba na be nna dị ezu ike. Ịhụ na o debe ka anyị agbaje. Onye ọbụla ya bụrụ ọkamma n'ezi. Nye me ndị kwere n'ụwa nwa gbawa ọsọ be nna ya ma na inye mere. Even be nna m dị kalụ ọdụbedo na nke bụ na agba ụlọ ọkụ ọdụbedo na by now. Ọ bụzịrị be anyị bụ ime ezi ọwa ebe ọ ya bụ asịrị na ọsọ atakwa na township agba na adịzu ike bụ agbakọ ọkụ. Nna okwenụ ka ọ dị biko onye wee kọntaktị si mewe kọlụ ihe na-emebi biko mewenụ kọlụ ihe na-emebi nke bụ na emego nke ọrụ a na-asị na ndị ama ụtọ agbacha ọsọ
Amuje agbacha ọsọ mpata okwu agbacha ọsọ ndị ka họrọ be anyị mmadụ nnekọba anyị nwa mmadụ nnekọba anyị bụ nna ajụ ebe agba ndịrị ọsọ gbalụ chekụ nwa m ọnwa ndị ka ndịrị be anyị adụka ntị bụ ka ha ụnụ ha hụkwara ha akọwaje biri onwe ha riri onye oriri nke ọma ebe ọ bụla ndị nwe ohu ya agbara ha ọsọ ọgwụ ka ọ dị biko anyị bụ ndị izu bịa sọ problem nwa onye bụ mee kọlụ biko ka nna ya nsogbu dị